Hello, Carlo. Auto sick on phone, sim no. Iya ubi ulo ya de chika. Si no la libeke 20 years. Si Carlo uke ruke, iruke. Wazarefa, is zarefa. Oke igwaman e Carlo. Mwamiga rigo chamburu elu okwachi. Emilwa, oha seba egbu onwe ya. Mona chutu ndene nwami chinyo mumeluche. Heji ara rigo elu okwachi. Letu otaka kpọmfonu ya ahụ na-akparị m ịgadara ya okpo mụna ndị na onye na-arị bekee ghara eji arị onye na-abụ okpo nne Okafọ nwene oyo ọ nọkwa ịgagbata ekwe eme onye invite Okafọ bụkwakwa ọnụ ọbịa kala oduru nwene oyo nọkwa ịkpọbata isiokwu onye lụla ji onye aga alụ ji yo lụrụkpọta lụrụ ọnụ ya alụ lọtụnị ị na mkpọrọ eji vidio okwu iji alụa kacho kontena nge bai ekebe ele ngwafia me we bi n'ọgbanụ kacho police station nge bo mbai cho onye police ha lo eje ka nche bo ilo ya ka ji lo kalo shie ya eme u deport kalwa soro ndu kewa gwa man